like to be play. I've been down on my life when I elevate. I go hide every day to the cutting chance. So I keep Okay, guys, good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Please like, subscribe, and share right to the subscribe button back here. The Rock, check this out. It's on Amazon.com. Quick pop and ebook order by yours faithfully, Martin Fines Quick Kids. Okay, The Rock. Download. listen, I try hustle and living do on the low low. I want to be better than the second my time low. More to like an apple, million to four. I'm a man, and you know this. Where you are, we can get stronger. When we say more, brother, they take it bounce down. Colors, overlap. Bounce down. Colors, any other thing. Bounce down. Colors, overlap. Bounce down. Colors, any other thing. Golden fire. Desire, just a fire. Your heart desire. Prepare your daily fire. You make you bless you, Baba, make me bless you. Bless you. And when you see me on TV, just know, say, I walk down, pray what's wrong with me. My mama said, Amen. Yes, all a fumble. What's gonna be is gonna be, ihe ga-ame ga-emekwa yọtago maka ede gị n'otu a ka ọ ga-esi dị nya owula akpọ yọtago gbagam na akaụntụ mmadụ this morning. That's how we are balling into this particular edition of Birthday Splash n'ebe ọ na-adị 103.5 FM with that one coming from Yemi Alade. Ọ na-asị no pounds dollars yọtago owula akpọ na akaụntụ gị n'ụtụtụ afọ. Yes, otu ọbụla o si dị ụtụtụ ọbụla anyị kụnye anya kpọkuo Chukwu okike abịama yọtago ịnụ ka Yemi Alade na-ekwu n'egwu a nọ yọtago is go to your knees, go down on your knees. Kpọtụrụ ya gwa ya na ka isi chọ ka o si dị because he said you should ask and you will receive it, you should seek and you will find. Ọ sị gị kụọ aka na a ga-emepelụ gị, so why would you waste time na ịkụdizi ya bụ aka on a very good day maka na akụ aka ege ntị yọtago otu o si adị n'ụtụtụ a. Yes, I am up Tagokwa. We have a lot of things to talk about. Yotago. Now, most of the things, ihe na-emekasị nke ikpeazụ a wee bụrụgodu gbasalo Donald Trump. Ọ ya melụ one man ji wee onye na nwunye nọsị na the activities of the other room. And madam adro impressed. Obi adro madam mma, madam na-ewe iwe. Nyanwa wee turn o wee the woman na-ege ntị na-anya ka ife phenomenon of the world. Na Donald Trump is not the president of Nigeria. The president of America, sorry. Si na-anya na ihe na-eme kịta bụ na nyanwa fly godo the flag on a half mast in honor of Donald Trump. So ya butuo yotago na amụ ife ya na-eme o uche the a very good day. Akụkọ otikpoju. Yes, this is how we ball into this particular edition of Birthday Splash. The ball at the 103.5 FM. Ọkwa n'ụmụ nwa ka na-akpọ metal. Yes, I had to go down. Call this a they have to go. Akụkọ otikpoju. Yes, onwe nwoke na-complain. Na-eti mkpu yotago a lot of people na-comfort ya. Ndị na-comfort ya na-ajụ ya ka ife na-ewutekwana gị my man. Ọ sị na onye ọ na-egotela ice cream on a very good day na ọ bụrụ onye nwe na-eme ya is post cream yotago n'isi onwe ya. Nọ ya bụ ihe na-ewute ya. Onya melo one man ji wee mepe boutique for girlfriend ya. As I'm talking to you now, the girlfriend yotago adigo married to one of the customers. The thing na-ewute the man. Akụkọ otikpoju.
Yes, we have a lot of things to talk about this morning, but you should know, Yotago, that this party right here is your party. Get involved. Let's celebrate you. Yotago, Makenwa Gasindike Ndike Amo. Today, the 22nd day of January 2025. Obosidio Kemba, and we must celebrate them this morning. And all you have to do to become part of, the celebration this morning is send the SMS or WhatsApp messages on 081 38 39 7740 or 08139256742. Akụkọ Otikpoju. Yes, onwe nwaanyị nọ na complain yọtago na ya chọrọ ịmụta nwa na nwere ihe eji ụmụaka eme na ụmụaka na-enye mmadụ nsogbu and all of that. Ndị nọ n'akụ wee jụọ ya ajụjụ wee sị arọ one ka ị dị. Ọ sị na ya dị 38 years. Asị ka ị si ekwu ị na-reject ife jigo aka ya mụọ onwe ya n'isi onwe ya. Ị na-asị na ị chọrọ ụwa ị na-egafego ka ihe ị na-akọwazi na on a very good day. Now the man wee sị ka akọwala ya idi okwu kịta ife ọ dị ka ya on a very good day ọ bụ ya na ọnọdụ ka onye nọkọta yọtago nwee bahed onwego bahed ọ nọkọta owe iwe kpụchasịa ntutu ndị nke fọrọ afọ n'isi asị na ya chọzi ịpụ ntutu n'isi a ya na ụdị na ọnya nwajizi aka ya wee kpụ dị ntutu mana eburugo ụzọ kpọọ ya isi nwa obele. Akụkọ Otikpoju. Yes, we have a lot of people to celebrate this morning. Ndike Amugasi today, the 22nd day of January 2025. And can I celebrate the Paketa for? Yes, today will be a great day because today is the birthday of, an American rapper, singer, songwriter, record producer, and author. He goes by the name Logic, born January 22nd, 1990. And I say again this morning, happy birthday. Yes, oh yeah, be far. Yes, today is the birthday of an American actor. Open if you go the movie and about Suit. The movie is just about lawyers. Otu esi ama aka na court, otu esi asụpụ oyibo eme mata n'isi onwefa. The film Sowante. And he goes by the name Gabriel Matched. He is, an American actor born January 22nd, 1972. Onya bụ the lead actor in that movie. Yotago. Ihe a na-akpọ na the film bụ Harvey. Yotago. Onye ọbụla na-ezali ya maka anya Igbo Igbo the man na-asụ ada adị mma. We celebrate him this morning. I say again, happy birthday. Yes, oi hobo kobo. Yes, today is the birthday of a great man. A man, even somebody like Tupac Gulebu back in the days. You have to go ahead. It was some songs like Tog Mansion. Only actually for Sam Cooke. You have to go. And Sam Cooke I kind of celebrated this morning. It is posthumous, but we have to celebrate greatness. He is an American recording artist, singer, songwriter, and entrepreneur. He was born January 22nd, 1931. And I see again, happy birthday. Yes. Right about Fundua, I have a Tabago Niger Kitafo. I celebrated Deacon celebrated this morning in Niger. So this is now an opportunity for you to celebrate the beautiful people celebrating around you this morning. Send SMS or WhatsApp messages on 081 38 39 7740 or 081 39 25 6742 or 080 65 79 6599.
Yes, ọnwa nwaanyị si na ya jee date yọtago na ya make sure na ụmụ nwoke ọ ga na-edate na ndị agha bụ ndị ji ego mana ya achọpụtago na ibu na ndị a ji ego na ya na-edate kwafa na onwekwa ife a na-enye ya na ha adịghị enye ya na not just pụta ọ na-ekilife ekiri ebe fa na-espend ego fa na ọ nwere ihe ọzọ anything n'otu a ka nwoke a si wee kpọrọ ya one day wee jee ka o jee gosi ya ụlọ ọ lụrụ ọfụ o gosi asịa na efu ụlọ nlụ yọtago the girl na-asị okay ụlọ gị bụ ya ọsịa so ị dịrọ surprise eche m na ike eti mkpu yọtago the girl sịa ka ya na-etili mkpu mana ọ bụrụ na ị chọọ ka ya tie mkpu just gbe ya na ụlọ anọ ọnya nwezi kịta anyị alacha mkpu akụkọ otikpo juru yes anyị abatago na aja kịta afọ ka anyị celebrate ndị ike na-celebrate n'ụtụtụ a ka o si akpọtụgodo right about afọ ndụ a. Yes, today is the birthday of the man who will always mock some people. Yotago. And I am Afiabu Reno or Mockery. He is a Nigerian presidential, and he was a Nigerian presidential advisor, born January 22nd, 1974. And I say again this morning, happy birthday. Yes, oi hobo kobo. Keep your cooking oil in the fridge for 7 hours. Some freeze. Today is also the birthday of George Bello, U.S. Association football player. He is a Nigerian, but he plays for the U.S. Born January 22nd, 2002 in Abuja. And I say again this morning, happy birthday. Yes, so we must proceed. Yes, before we begin to proceed, and any advice about yotago spouse, neti ndi difife or nwoke neti nwunye fefe, because in some situation ọkwa nwoke ka na-eti o a na-asị na ịchọ ka ịma nwoke a na-aja ide nya aja ya mma a na-ekwu maka ya on a very good day gị jee n'akụkụ supermarket check ya on a very ifu nwoke ọbụla na-egote spaghetti ebe a na nke malụ na usoro ọ dị ka usoro ndị a na-aja inte fan na-agwa gị fa on a very good day. A na-akọwa na domestic violence adịrọ mma sị kwụsị yọtago setizi na etie mmadụ kpam ya ji nwaanyị na setizikwa na anybody anything anywhere. Asị na ị na-anya in the faces of ndị na-eti ife na ị ga-ama inwe ike fụ nwaanyị na-aja inte nwoke on a very good day ị ga na-afụ na iwe na-adị ya na forehead on a very good day maka all the time obi ada adị ya mma ihe ọ na-eche n'isi ke idife m ga-eti this man today ọ mmiri ọkụ ka a ga-awe akụ aka odo ke nke a akụ ya akụ akụkọ otikpo juru. Yes, onwe nwoke ịghọtago onwe ka o si wee jee ije wit ndị ọrụ okporo n'isi onwe fa on a very good day madam wee chọpụta since madam na-ebuso the man. Madam kpọọ na fon kpọọ nwanne ya nwoke si ya bịa gwa nwoke okwu ka ife ọ na-emefe na family a. So ebe a bịa ịgwa the man okwu ịghọtago the man sị na ya dịkwa nsọrị maka efi ame ọ na-agwazi ọgụ ya nwoke si eziokwu ọ bụrụ na ị nọ na my shoe ama m ife ị ga-eme ọgụ ya nwoke si alapa ife ị na-akọ ka ịdị ife befa nyanwa nọkọta wee wepụta pikchọ na fon ịghọtago gosi ọgụ ya nwoke si ọ bụrụ na ị nọ na my shoe kedu ife ị ga-eme ọgụ ya nwoke wee kpọọ nwanne ya nwaanyị si my sister just gbagharịa
maka ọ bụrụ na mụ nọ na shoe ya nwekwa ike ime the same thing o mere. Akụkọ otikpọju ọ dịgo ka ọ ga-esi dị. We must proceed to give you what you need. Satisfaction nke dịgodo mbara guarantee. Let's get ready to rumble. Akụkọ otikpọju. Yes, on our auto right about now, and we have a lot to talk about. Yeah, but about a we go na session, and we are spotting the imperialism before how iberiberism no totwa. Yes, akụkọ nke izi anyị ji wee mabata yotago wee bụrụ maka Donald Trump because n'ife mkpakpa na-akpa na Donald Trump na-assign executive order from every angle. If one assign, nke ọ sign ka nkụ. One of the things all sign godo bụ na mmadụ ama mbozi US citizen just because na amụrụ ya na US. Na onye ga-amụ kịta onye like onye ọbụla ga-abụ citizen ga-abụ onye bụ onye obodo n'isi onwe ya before onye wee bụrụ citizen. And now, because see, to write about now, a lot of people all the time. Pachopana, Chopana, or fly Osbo, Yajana US Jamwa, Omukwani Osbo, and Abuko citizen on a very good day. Now I have Donald Trump on a question, nothing he had or the right. Now, Mother Gajos, Batapana, no Budom, Mother Mopana, Ona, Blugo, no Buddha. Yes, a lot of people now know this year from marketed Donald Trump. At the same time, Ojukwa Chua in a head the US military service. See Abiana Banisi Omia. Ya Lozena, no need was all ya. Ige Lieutenant Yabu Donald Trump, Siniaga, Chona, anything about LGBTQ, Yotago. But I guess one of the reasons so we keep were true on your chokita, meritocracy or no, like on your banagage day, Yabolo Negalo, we had on a very good day. Now, President Donald Trump's administration has removed Admiral Linda Fagan, the first woman to lead a U.S. military service, from her position as head of the Coast Guard. The Department of Homeland Security, which oversees the Coast Guard, has not yet commented on the dismissal. However, news cited a senior official who attributes alleged failure to address border security threats and excessive force on diversity, equity, and inclusion, and a perceived erosion of trust stemming from Coast Guard's handling of sexual assault investigations. Now, Trump, who has prioritized border security and expressed criticisms of diversity programs, declared a national emergency at the U.S.-Mexico border on Monday, his first day of his new term. In a message to the Coast Guard, he, acknowledged that Fagan's services, stating she served a long and illustrious career, and I thank her for her services to our nation. Before I was young, by Abiana, but the one I take his weapon, Kakai, when I got still. Well, Ogo Yabo Oche, it was so I never surprised to take care of so many things. Or at a go. Doing that now, I think I see one about their constitution or each year from the first time for 4 years, then the second one. So I bang where man completely go. So I'm not feeling that now this 4 years we achieved so much, like all observe go a lot of things will be all change. Yeah? Okay. And without taking more time, we don't implement it. They can is where Copasia on a chorus now. Yeah, that's in a better way. Your percentage never a reason, especially those that then have border. They were reason for their bound. So now, how they better those who were question where saving down where even though I work out where anything about it. So, but they can see cool yesterday, like now, both on the campaign, open a lot of things in there, and the feeling knowing him, yes, Uncle Sir Camera country has so hard to 10 year bound, and and I hope that now God achieve a lot for them. Anyway, all the go call yesterday. One thing I'm Donald Trump for Bugodo, no fully room madam is somewhere. He hotly make or game, Apelebazia. Do Nakita Okugo, now one was a child birth. Yotago at the time, no one was by a child birth. Kamadi age, were citizen of America. Kuku Yabe, a lot of states now contest
a lot of states akpọlụgị ejebe court ka anyị na-ekwugoro ihe niile akịta afọ si a na-asị na ịma mme nke a. That, but at the end of the day, you know, in Japan or upper the right of America corner fight at the end of the day, because now and we go citizens on a very good day. And you know, I never quit of my if not even somebody like Osama bin Laden to at some point a citizen. Or if or you have na. Ọ dịgo ka o esi dị ịbata n'ụtụtụ a itile anyị ọnụ na ya bụ okwu ka o si akpọtụgodo right about phone a. Now, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ ọ bụ na icheta ị ga-elote na na Niger State na-enwe tanker explosion nke eji wee nyebe a lot of warnings ka uche onye ọbụla dị ya ka a ghara ebozo all the time ị nwere ike ịbata na filling station ị na-eyuzu phone gị na-aza kọlụ n'akụkụ ebe fuel dị n'isi onwe ya. At the end of the day, like na mmadụ nọkwa n'akụ tanka a na-eme call even with product o bu. So ụmụ ife niile aka a na-akọwa ka uche onye ọbụla dị ya. But a na-akọwagodu self na even can camel wee gbuo 96 people na Niger State. Na another tanker dalụ ndị Niger State gbapụkwa jewelo gallon na-ekuru dị mmanụ. Onye ọbụla na-ekogodu at a time. Neka ya bụ ife si wee mee few days after a tanker explosion killed 96 in Niger. Residents scooped oil from another tanker. Just 2 days after a tanker explosion in Niger claimed the lives of over 90 people and left many others injured. Residents in Bida town were seen gathering around another fallen truck. The latest incident occurred on Monday, January 20th, near AYM Shafa filling station. Videos circulating online showed people crowding around the broken down truck, while some managed to scoop its contents. Others were seen fleeing, possibly fearing for another tragedy. Eyewitnesses provided varying accounts of the truck's cargo. A resident, Unisa, told reporters the people were not even afraid, despite earlier assumptions that it was petrol. Another witness said that the tanker was carrying granite oil. That is not even PMS. Okay, now for some people were running for their lives because of some granite oil. So at least get booted the money. Mana ọdịgo ka oyi esi dị a na-akọwakwa n'uche onye ọbụla dị ya idife ade onye ọbụla chaa maka a lot is happening. Now, you will remember that authorities have blamed citizens for the tragedy, citing the dangerous practice of fuel scooping as the cause of explosion. Nke mbụ mere eme not just in a cashew be feeling but by the time we do explode, onwezo onye ga-anọ kọwa ife men at the end of the day. Nwanne m nwaanyị ka ihe nwekwu na nke aka iwe na-agakwa n'iru still. Yes, ọkaji wee do now because na o mebere otu si wee mebi ndị mmadụ all the time. Guy na-aje ka ije weta free fuel ọ dịrọ mmụ now because na ọ bụ na o nwụrụ ọkụ ịfụkwa na ndụ gị ka mkpa karịa ya bụ awụfu ị na-eje ka ije weta. So ka a na-akpachapụ anya onye nke na-asị na granọt oil ọ kwesịrị ịjụkwa ajọ ọfụma ma ọ bụrụ na ọ mara ka akụwalị ya because na anyị amagolo oge ụfọdụ a na-ekwe ji ụdịrị moto ahụ ebu ya bụ granọt oil but mostly ọ na-abụ ya bụ fuel anụrụ na na ọ da onye ọbụla na-agba ka ya jee wee weta anyị ma ụdịrị ife ndị mmadụ ụfọdụ gabigagoro na ya so ka ndị mmadụ kwụsị ịdị na-eme ụdịrị ha na ọdịrọ mma. Anyway, ọ dịgo ka esi dị safety first ọ ịdị ndụ iwe nwalife bụ fuel ịghọtago ọ ịdị ndụ ịghọtago iwe fu nnilie and at the end of the day anyị ma na agụụ dị n'obodo but at the end of the day anyị adịgodo ndụ first in order to have that hope to survive from otu o si dị. So ịbata n'ụtụtụ a itile anyị ọnụ na ya bụ okwu ka o si akpọtụgodo right about phone a akụkọ otikpọ juru. Yes, akụkọ ọzọ anyị ji mabata n'ụtụtụ a wee bụrụ otu ife si adị sometimes o nwe ka ụmụaka ga-esi wee kpasuo parents iwe parents enyebeze fa punishment mmadụ ama nghọta n'isi onwe fa yọtago o nwere vidio na-aga viral on social media ọ bụ vidio ebe nwatakịrị nọ na door yọta ewelu door kwadie n'isi mana ọkwụ ọtọ ewela anọda one kwadio n'onu ọkwụla ebe a na-ebe akwa ọ bụrụzie punishment ọ na o ji aka ya wee tọzie ebe a yọtago. Mana neka ya bụ ife si wee mee a video shared online has sparked concern in the well-being of a young girl in Warri, Delta State ka nke a nọ na-eme.
Now the video shows a girl who looks no older than 10 years old stuck between a slit in a wooden door with her head sticking out of one side and her body on the other side of the door. Nya arụ ya dị n'ime isi dị na mpụta. Mana door me mmechi. Now it looks funny, but the girl na ebe akwa because no ona got through a lot of pain, you know, while turning her head from one side to the other through small space in the door. Now looking for a way to get comfortable. Now neighbors heard talking as they filmed the occurrence. Now human rights activists now say hand melo time. Now said the girl, well, instead of you ka akpọpụtagodi ebe a na a na-ekwukwa na ka ihe niile a na-eme na papi anọkwa ka ihe a na-eme mana onwezi ihe eme in the situation. Now a na-asị okay, why the man ga-eji wee na-apunish nwa otu a because na papi anọ ife niile a na-eme kedu ka o esi na-apunish nwa ya by ị na-eme ya ka ọ na-ata afọ otu a by kedu ọ na-eme ya ka o change ka ọ na-harden ya ka ọ bụrụzie harden person ga-abụ ihe so gị na-eme ọma na-eme ife so ya at the end of the day nwanne nwaanyị ka esi fụ nka aka anyị were agakwa n'iru still ya bụ ife adụrụkwa mma bụ otu ọnụ nwatakịrị ga-esi wee jere outside the door anybody adịna inside the house ya bụ ife adụrụ mma atọ ọ bụgodị a full grown person ị ga such an experience abụrụ ife ọ ga-wish for ma ya fọdụzie nwatakịrị gaji obere anyị kwesịrị ka anyị na-protect our children no matter what. Also, I have no punishment can and you have in here, men are drama or not accusing here or Buneti and there, a kind of a skits, you know. Hey, it was Lima because now all this is an emotional here, Hanaka. On a common hair fatty. By the time the person grows, the blue mud. On a Ghanese enough, your blue in a year, so you do know about your gallo. True, your gallo got your belly will that stage. Of your na and ye and so. Most of our problems I know most of the society. So I'm not gonna go for the Bazia when I say, how come Kesika on yeah, you wanna know you got big at no waka. So can come out and protect our children? Yes, whether people parents or people neighbor anybody. Oh, what can I in the never and your phone and guide you off. Anyway, all the go Koye City and non born at the 103.5 FM kind of when we tell the about bed this splash goes out on food, go to write a bucket of food. I get Jackas to Chalomajaya, I not yet Yotago Akopako, classic, what the Kuluga air, it is a lion on Oku. Please stay with us. Hey, happy birthday to you. Happy birthday. Born at the 103.5 FM, Ogidi presents Media Talent Hunt and Skill Acquisition Show. Are you an upcoming model, actor, rap, R&B, gospel, reggae, or high life musician? Are you trying to find your footing on social media? Do you want to earn money with talents and skills? Do not look any further. Sign up for Ebona, the 103.5 FM Media Talent Hunt and Skill Acquisition Show. Today, you will have the opportunity to learn and become an expert in video coverage, photography, film editing, music production, advertising and social media marketing, content creation, filmmaking, radio drama, magazine production, and many more. Register today at Ebona, the 103.5 FM Ogidi, opposite Ogunite Boys, inside European Residency Hotel Ogidi. For more information, call or WhatsApp 080-6579-6599. Happy birthday to you. Happy birthday. Yes, you're welcome back to Bed the Splash on Airborne at the 103.5 FM. Oh, more Wakana about metal. And I'm in the studio with a classic herself, Ketafo. Yeah, what about we in a session? And I spot good pianism before her iberiberism. You want to see the weekdays in the morning. Once it's 8:20.
Yes, kita afọ anyị na-chetara azụ akụkọ ọzọ anyị ji mapụtakwabụ akụkọ ihe melụ na Enugu steeti wee bụ na onwe kọmuniti ị ga-abata otu a everyday a na-agwa gị na transfọma na-ata mpakwakwa again na-ezukwana nke a from transfọma again abịakwa again next week ịnụkwa asị na egochigokwu ya ọmantekwa ka ịnụkwa na-ezukwana ya ọzọ ọ bụrụ na in some communities enwere ịdị ori a ga na-ezu ifu na some community leaders need ka ajọfa ajụjụ ka ife na-eme what is going on. Now it happened that in Enugu community a community leader enwetelu kita afọ a remand again na prison owebo na akia de na vandalism na-aga on Enugu state. Now a magistrate court sitting in Enugu North has ordered the remand of a former President General of Udi town in Udi local government area of Enugu state, Emmanuel Enori. Now Magistrate S.O. Chukwani remanded the community leader at the Enugu Correctional Facility on Monday over alleged vandalization of electricity installations in the community, among other things. In the matter with charge number MEN 3C 2025, Mr. Enoli and others are facing other charges such as promoting local war against some members of the community. Yes, Emanana Asinobodo, Adromabu Urundenze, and that is, the kind of leadership style some people went on a very good day. And that's like the kind of style because now some days or Obarana community can we make you on a very good day. Now, in the matter with the charge number MEN 3C 2025, a magistrate court sitting in Enugu North has ordered the remand of a former President General Udi town. Now, Magistrate S.O. Chukwani remanded the community leader at the Enugu Correctional Facility on Monday over alleged vandalization of electricity installation in the community. Now, Agukasele account here, I said that you, Emmanuel Enori, male, and others now at large between the months of April and December 2024 at Omoka community in Udi, within the jurisdiction of this honorable court, did conspire to commit felony with promoting local war and inciting violence. You are thereby committed an offense punishable under section 495, subsection A of the Criminal Code, Cap 30, volume 11, revised laws of Enugu State of Nigeria, 2004. Count Agole Akanko, Yotago, even on Agole, said that now others are on the same date, place, and within the aforesaid magistrate district did conspire to commit felony to vandalize, vandalism. You thereby committed an offense punishable under section 6 of the Miscellaneous Offences Act, Cap M17 laws of Federation of Nigeria, 2004. Community leader can good this kind of charges and agency evidence of the matter. One no still. Well, because now I didn't expect now other from such a person. When you question the show example and that one that you do on a China year ago. Was I now it creates yes, go when I February somehow. But operator will come is go for this way not like in a field that's now okay, only refer them or go on in charge. You can really keep a year to say free. But at the time, if you find that now, it might not free because now one day is a good after a man will be here to vote, and if I'm without drama at all. Yes. I most times and I see the ENM in the community, and I talk from far. Every year we hear so loud. There may be no this see over the Imam and the mayor of Manime. Yes, all wrong at all. Anyway, all the go is the Ebatan to IT lion and Ayabo who goes to go to write about from Keta for classic Gakola 1 or 2 when I got a still classic. Okay, so yeah, I kind whatever I below Joe Boy Bonnie a singer. That's why I create a musician in Nigeria. When I cover O2 yes we establish here his foundation. That's a foundation near London model. And according to his story, us not him and yoga and it's to the hemoro ego in a so I've been at school.
a na-akpọrọ n'afọ eburu ụzọ wee kpọọ yawa and they said they are home say na maka ọ ga-achọta egwu ụgwọ akwụkwọ ya to an extent that na abịara na ịkpafa ndị na-akwụrụ ụgwọ akwụkwọ ọ bụla ibido ndị student ibe ya eburu ụzọ kpọọ afa ya because akwa ihe onidi ọdị ikwu okwu sef ma ada ọkwanụ okunye ọtọ ji nwaanyị pụtaba n'ilo ọbụ ihe ọzọ so ihe otu gwebe na-ewute ya yes so after ka o mechazi na ọ bụrụzi anyị musician nwee ego wee decide ka ya establish ya jiri foundation ya na-enyere ndị mmadụ aka because na ya chọpụtalụ ife ha na-agabiga na-enwewuru ike dị na-akwụ ụgwọ akwụkwọ fa oge ụfọdụ ọ na-enwekọ esede ọ ihe ọ bụ Joe Boy in case you don't know onye anyị na-ekwu o so wee gụkwa ụmụ egwu nobody then he is one of Nigerian musician collaborate go with Chinese musicians nya enugodo egwu ka m na-agba gị nya agụkata sef ndị China eso na-agụ Yoruba ka m na-agba gị n'ime egwu a ọ dịgo ka esi we celebrate him for reaching out to the community to give back to the community that made him at the end of the day so it's a beautiful thing ma ịbata n'ụtụtụ a ịgwa anyị filo na ya bụ efe nwanne m nwaanyị ka anyị na-agakwa n'ihu story ya nwụkwara na nwere condition na dị permanent yes no matter ọnọdụ ịnọ ya yes one day ọ ga-echenjiri for good so adịfenye dị Chineke n'aka so anyị nwelekwa from akụkọ ya wee nabakwa na akụkọ ọzọ anyị nwere ebe a akụkọ anyị nwere ebe a wee bụrụ ele dị na celebrate otu enyi nwoke si wee nye ya gift and according to her ọ na-akọwa that na gift enyere ya bụ just for correcting her so na ya will issue correct ya after that when ya bụ gift and people were like what kind of a correction I correct is I get a gift people were like why not I correct why you gift all the mma at least ọkwa dị mmadụ ọkụ n'afọ a correct gị nye gị gift that means next time onye ahụ emekwa ife a ka ọ ma na gift a ga-abịakwa ọ ihe ọ bụ na ị na-encourage ya ngwa ihe mere adụ mmemekwana again ngwa na keke a jide next time ọ bịakwa again mmekwa another one cake ọgwụgo nyere m cake ka lapụ emezi again don't you think ọ na ọbụla ife ọ bụ ọ ihe ọ bụ on a very good day onye nye correction yes anyị akpọketekwa ya ama m na-eti efe wita aka ekpe ewere aka nri kpọkete nso at the end of the day mana ọ ya ịlute n'ihe o mere adịrọ mma nke ọ ghara ịbụ enyekwazie gift ọ dịzie ka ihe a na-emesi mebezie ka e were enweta gift eluwe na-agakwa n'iru still my sister okay so the relationship anyway nke ọjọọ ọbụla na nke ha otu si wee kwọkọrọ ha so another story anyị nwere ebe a wee bụrụ from Daniel Reagan so ọ na-akọwa that na most times a na-afụ ndị nọ na relationship ọ na-asị that na maybe ndị na-achọ ịnọ na na-asị ka nwaanyị na ọ ga-adịgodo ime before a wee nụwa ya so Daniel wee na-asị ha na ọ kwesịrị ekwesị that onye ụlọ obodo ma nsịwa gị digodo ime first before a wee nụwa because ịma na most times a na-aga drag wee ụfọdụ na-asị na asị ha dị ime ụfọdụ asị okay why not ụfọdụ asị no na ọ bụrụ otu a ka o kwesịrị isi wee but nye nwa na-asị mba na ọbụrụ otu o kwesịrị isi wee dị na onye na-asị ewu nwaanyị adịgodo ime first before anụbịa that way no love ya mana ịma na a lot of people over time anụga akwụkwọ fụ nke mere eme ebe ekupụrụ nwa n'afọ kupụkwakwa again yọtago Mathias wee ju everywhere n'isi onwe fa ịdị ihe a onwe ihe bụ na mmadụ love mmadụ n'ọbịa without ịma ihe ọ na-agabiga mana at the end of the day like ihe ọ na-agabiga wee bụrụ mistakes nyanwa mere onye ahụ nọdụ na-afụkwa yes n'ihe ahụ mistakes ime o nwere ka o esi na-ewute ya iche mana ọ bụrụ na just now maybe no nature na onye ahụ ama mmụọ o nwere ike obia ya yọta mana ọ bụrụ na nke no mistakes onye na-emekwa na a lot of people ji asị ngwa ka etestigodu mara afọ a ka ama na onye ekupugokwa again kupukwa ya another one na ama mmazi anyway onye m otu aka mmụọ si wee fịa but that does not justify it like yes na ị ga-emeleli ya otu bad but I'm trying to explain the mentality of the people who are doing it that way anyway ọ dịgo ka o yesi dị ịbata n'ụtụtụ a yọtago egwu anyị filo n'ihe niile aka o si akpọtụ right about now akụkọ otikpọju yes m ga-eji 1 or 2 wee sachelu gị aka iwe nwee ike batazie kịta afọ maka olugo mgbe o ji abụọ
Yes, I'll conjure Mechiziliga where Bolo Akoko Bastalo Nigerian actor, but most times you know anything about him. You see that I need even a location or me and one or you go most times I need TKF because now only other no webe only keep you giant TP and wobele. Now when go you kuna and go you no pastor corner confront. So I the show na pastor man TF. So onye na ekwu okwu a wee bụrụ actor Uche Mmadụ Agwụ iyi nwazi na ebe afa mmadụ agwụ now nya bụ nwoke na-ekwu na Apostle Suleman nwere sermon o preach about law na ọnya nwa ka ọ na-ekwu na ọ na-protest ye preach kwa n'idi fa again. Now actor Uche Mmadụ Agwụ has called a stir as his recent protest in Lagos where he questioned Apostle Johnson Suleman's preaching that love is not a scam. Also na the preaching na Apostle Suleman si na love bụ a scam. So no nyanwa melo nyanwa ji nwapụta wee sị organize no love is not a scam. Yes, na ndị mmadụ nwere ike ị na-agabiga go ife na their relationships and all of that. You have to go heartbreaks, disappointments, but that does not mean that love is a scam. Now, Neko si gwakwe say dear Apostle Suleman, abeg wetin concern gospel teaching with love na scam. Ni tori oron nya o gwale ya na-egekwa ntị akịta afọ. Now, a lot of people have been calling my attention to this your preaching because I once promoted, a song, Love na Scam, last year, and the song became popular all over Nigeria. So it came as a big surprise to me seeing this. That's why I did the protest for road. I beg waiting concern pastor with Love na Scam. Now, Ngwa be a promote with the song, or Love na Scam. Ngwa tiri n'isi the pastor ya kwuo na love bụ scam. At a time I confront the pastor na say kedu ihe go kwuo na love bụ scam. My sister if I met this man because I'll go for the Nigeria. I remember one of the had to be on the Nigeria. But I got on one you go for the yada what up one on top now also ready. Whether love or scam or praise scam or I'm on a love it. Real love it. And the love was one kind of love. No problem. Why? And the love I can name agape love. You have to yes, unconditional love. On a very good day. Nke a Chineke love lie because God himself is love. Chukwu na onwe ya Yahweh, all love ka nyanwa bụ n'isi onwe ya. Enwe ọ dịgo ka esi dị ihe bechazi anyị na apụta kịta. Maka mgbe m na-ewepụta gị apụta anyị ngwa becha anyị na 081 38 39 77 40 or 081 39 25 67 42 maọbụ 080 65 79 65 99. Yes, I will go to message. Get our phone. Yes, the message I'm wearing. This one is coming from the youngest Frayo, and he says from Naka, and he says, I'm wishing all the celebrants of today the best of lucks in their lives. The lady that left her boyfriend who opened the bar for her to marry another customer. You have to go anyway, we'll get into that. As calls are balling in now, and we must talk with the people now. Now, we'll get to this message again. Let's hear from this person before we continue. Hello. Hello. It is unfolding. Let's hear from you right now. Hello. Yeah, my brother. Welcome, sir. No. Good morning, sir. I could be learning. I didn't know about first. Welcome, sir. No. Amen. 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 Dalo akubilo tizen na yo nukuo. Able citizen by birth. Okay. Okay.
No, for bu. Dozi be befa. Hmm. Hmm. Okay. Hmm. Ngandalo sao. Thank you so much, Dalo. Yes, message I went up from this one now said that good morning to you, Sam Metal and Lady Classic Worldwide. It's me, the youngest Fayo from Unkode's Snack, and I'm wishing all the celebrants of today best of luck in their lives. The lady that left her boyfriend who opened the bar for her to marry her customer did not try at all, but she should remember that the guy she got married to might have another girl before her, so disappointment is on the way. Please, my regards to the fans of Ebona de Mama Nukuna Bagana, Ogochukwu Ifechukwu, Professor Nwoke Nobi, and Nwoke Izuogo, Sam Metal. Some bagam for me. Let's move because I forgot Otibody. Mbaneno bagam na count again. Obolo Belefe, on our unfold the Ketafo. Yes, let's hear from you. Can you hear me? You can hear me. Right about from Dwa. Hello. Yes, good morning, man. Mike. I came in to we thank God. Welcome. Lutelo Hanez hapa kinebisa bokiwe kabazeni ruo. Okay. You're a first time caller, right? I'm gonna pop back on Gabani now, oh. Yes, the leader, community leader today. Okay. Yes. Hello. Thank you so much for joining us this morning. Okay. Thank you so much for joining us again. Oh, Dalo. Yes. Let's hear from you now. Hello. In the whiskey, we go be now. Good morning, sir. Yes, Amen. My brother. Come now, we're going to do your blow. Gabani Ruman Namuke. Okay. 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 Community leader. Dalo, thank you so much for joining us this morning. Let's hear from you. Can you hear where you put in the numbers once again 08138397740. Let's hear from you now. Hello. Hey, Nukumado, welcome.
One man army now. One now. Ufonye bụ one army. Good morning, sir. Okay, nwa dị emesa mmali family ya tila ya ọnụ n'okwu sa o gwa ha n'eze afa gị na ebisa kpọm gaba n'iru sa. Okay. Okay. It's a lot of. I echezi ka ọ bata ka ọ kọwakwuo o daalụ. Thank you so much, sir. Daalụ, sir. Yes, let's hear from you. Hello. Welcome back, sir. Gaba n'iru, sir. Okay, enough. Thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Hello. Hello. Oh, okay. Keep the calls coming. Let's hear from you now. Hello. Hey, the Buru's mama. Oh, thank God. I have to go. Good morning, ma. Amen. Mama nene baga na kan ko no. Enya gonga na. So what's up, man? Dalo man, no. Yes. Okay. Yeah. No. Okay.
Oh, one. Dalo. Dalo mama. Amen. Dalo mama. Thank you. Let's hear from you now. Hello. Man. My brother, welcome. Hello, in Anian. But just keep the calls coming. Let's talk about the situation. Keep it coming on 081-3839-7740. Let's hear from you right about now. Hello. Good morning, one and one. Welcome. Oh. Thank you very much. There will. Gabani oh, Gaba. Kan ada baga mun kaje wannan ma. Gabani. Yes. Yeah, when I what they give you. $1. Thank you so much for joining us. Let's hear from you now. Hello. Hello. Welcome, sir. Keke meno tutua. Neno bagam na account. Gabani rusa o. Akwan na enye gị ala ọbịa ka nye gị kịta igwe ma gwa ngwa enye gị ya. Okay. Mba mmụọ si no America all mistake aka emeka akọ. Na US ka ọ na-emezi nke my brother.
Dalo, thank you so much for joining us this morning. Dalo, sir. Thank you so much for joining us. Yes, Odigo Kosa. Yes, I bet Donald Trump on America. But you know when America sneezes, it affects the whole world. So no two are where they are at the end of the day. But keep the calls coming. Let's talk about the situation Kosa. So keep calling us on 081 38 39 7740 or 081 39 25 6742. You can as well reach us on 08065796599. Let's hear from you right about now. Hello. Welcome back, my sister. No. Yeah. Yes. Mm. Mm. Okay. Thank you so much for joining us again this morning. Keep the calls coming on 081 38 39 7740 or 080 32 56 742. Let's hear from you now. Hello, my brother. Welcome. Welcome back, sir. Gabaniru sir. Oh. Oh, classic conca. Hey, one. Ah. Okay. Oh yeah, be a new. You will go take gift. I'm a new. Okay, anyway. Thank you so much for joining us this morning. Keep the calls coming on 081 38 39 7740. Let's hear from you now. Hello. Hey, Professor himself. Welcome. Good morning, sir. We thank the Lord. Maybe the bottom account oh. Thank you, yes, sir. Yes. Professor. Don't worry, I am telling you, Professor. Thank you so much for joining us this morning. Let's hear from you now. Hello.
That's wickedness. Mama, oh, I actually cause na time I years ago. Dalo, thank you so much for joining us this morning, Mama. Dalo, yes. Odigo Koge said we've gotten to that spot where we'll begin to call it a day on this particular edition of Birthday Splash Nebon at the 103.5 FM. Yes, the reason I just spotted the imperialism before her Iberiberism. But Kai highly fall a victim of the circumstances that we get to discuss. So, Netbebele needs to get this morning. Nasina Chineke Gano Elege Hoboniti Laka Bezbo Tita Chukuga Gozia Magical Magina Jesus. Amen. Till we meet again, up on no more Wakana metal. Classic. Yes, have a beautiful day today. Stick with Abona at the 103.5 FM. A lot is coming your way on this platform. Shalom. Ebona, the 103.5 FM OBD presents Media Talent Hunt and Skill Acquisition Show. Are you an upcoming model, actor, rap, R&B, gospel, reggae, or high life musician? Are you trying to find your footing on social media? Do you want to earn money with talents and skills? Do not look any further. Sign up for Ebona 103.5 FM Media Talent Hunt and Skill Acquisition Show. Today, you will have the opportunity to learn and become an expert in video coverage, photography, film editing, music production, advertising, and social media marketing, filmmaking, radio drama, magazine production, and many more. Register today at Ebona, the 103.5 FM Ogidi, opposite Obrite Boys, inside European Residency Hotel Ogidi. For more information, call or WhatsApp 080-6579-6599. Okay, guys, thank you. Like, subscribe, and share, right? Hit the subscribe button right here. Check this out. It's on Amazon.com. Hip Hop and Igbo Culture by When you have Ebona at the 103.5 here, what are you celebrating today? Birthdays, wedding anniversary, traditional wedding.